Hello, unu anọọla e? Ndewonu. Ọ kụọla elekere eji amụ asụsụ Igbo. Aha m bụ Ibeya Okwuchi. Isiokwu anyị ga-eleba anya n'ụbọchị taa bụ ọnụọgụgụ n'Igbo. Ọnụọgụgụ n'Igbo. Anyị ga-amụ otu esi agụpụta ọnụọgụgụ site na 1 ruo na 20. Our topic today is number counting. We are going to learn how to count numbers in Igbo, and we will be counting from number 1 to number 20. Are you ready? Let's begin. 1, 1, 2, abụọ, 3, atọ, 4, anọ, 5, ise, 6, isii, 7, asaa, 8, asatọ, 9, itoolu, 10, iri, 11, iri na otu, 12, iri na abụọ, 13, iri na atọ, 14, iri na anọ, 15, iri na ise, 16, iri na isii, 17, iri na asaa, 18, iri na asatọ, 19, iri na itoolu, 20, iri abụọ. Alright, we have come to the end of today's lesson. I still want to urge you to follow me on YouTube, subscribe to my channel, and also make sure you always practice what we have done today so that you will perfect in your Igbo speaking. I am your sister, your Igbo teacher, Ibeya Okwuchi. Ka emesịanụ. Ndewonu.